ụmụnne ndị Igbo abịago m na the hospital now. Sister na-aba bụ onye ahụ anyị fọ na vidio ndị Fulani Herdsmen kidnap for 5 days. 5 days. Ọ na onye nke a mana onye nke a apụta na the video. So anyị chọrọ ka ha ọ kọọrọ anyị exactly what happened because from their father that the onye nke a ogugo onosefu ihe niile mere nụ, but can you say from their mouth? People, can you tell us what happened? I got Oba on Thursday. Oba, you wanna only Oba on Thursday. So when on Friday I now mata. Wesi ka igba uzime ebenebe galamba. So uzima ka igbazi. We ga bache bridge ebenebe na batazi aya batabe mba just bridge ka igafe. So go we be container that. So eba ka ni Fulani to ebota. We kusi ai. We say I little. Muna my sister little. I see the boy pie nya blue machine ya. Guy ebenebe. That go trepa Sega, Igbo with Otaba, and the young Papa Madi, or one Madi who right now. So the boy we will Igbo, we had nobody Igbo, another Igbo, that will take the team. I feel no up that I release the eye. Another the boy machine, don't we in the container, Malay Kia, Blue Money, Mommy, which I say, I have a barrage for you here. From since that time I do apple. Maluebe 11, I can anganoza. About now, I do full here. So you do 12. I put a nozo. Only see how I man only see how. No, ever you Gino Kahana Cho here. So I really do. Where society, where about 1 major party with years a la hola. Where about zone to call us number, Pola Batoya, Amansea. So about kind of started to say school. Yena mbona chifu na ya akoba ndi parents ai ka ha wete ego ni ha ni go 10 million o ni egu la ai. So I was happy to kai bo ha na ba the Friday. I went out to remember call. We watch ndi ba yi dem. So ha watch ndi ba yi ego na ya we. Gba gi ha yi teacher ni me. Ya ka ba mi bu ha yi teacher ha ni. I was had direct e ba yi bite di ego on Saturday morning. So on Saturday morning, every 10. When I let every buy you take you. So you got had your CB boutique. When you see how to phone you, so you GG take you. You take it. About I know, not at all, you see how balance on a sheet. Western Opa, Mahamala, your job by Ayapona police. I will say, I am a home. I am on a police for not more police. When I need you there, need you fully, so. You see, I was in the member, Robert, release your 1 year working 10 million. I go, I know. We never on Saturday, not open food. Now, they are outside the police 1 year. Not by the Saturday, only a target 10. July locate here, boss. July locate here. How could I go to Amansea road out? Never kind of not that one. So, no matter zero, everyone, the group I actually 1,000 about I'm up before. About I used to coach. I never call. Now you have Amico ladies one day I'm working. Now I buy. So another I come on that over the I come on that. So Uru Belogi, one day I work out with Deji, and I see it. Do I'm off Naka, Nashite. When I say I am no paiche, now you Buddha, or white and I Buya. Now I am one day working here. Now that time we finish I not. So you make the hair with my way, caught or the uncle. Uncle Vite and Naka. Oh, my way, Bupie. He will let my Piacha in Abana. Chaya than Abana. Uru no toto on Sunday. Fool na you go. I am as the year, so I make a time only cause us in Abu Apple and no die energy food. Man, not just one bad year there. I will never call. We have over food. That's a hard because the 10 day go Kahali design. I will buy a banner. Make it see how none of them was so cows. Kahapa, you and I doesn't no good. Wherefore, one man near Temple. Where sign up boy, I sign up more about it. I not about it. Demand where got it. I will not demand now, new. I will say, I will see demand now. No one entire, or the later than say by no yano.
about that time I do a man Amansea kind of. So the man I joined the man say I na Amansea kind of. He did the man say a park machine, the man a park machine. I know the man am my phone I na chocolate and car engine na chocolate you and so I was the man and I present where say I buy no. What's the man say I'm not Amansea kind of. I said okay. Call out I message phone I when you find what's the phone I get contact. I went to the man they go to the cigar. Na Amansea ya kwa ile jibutrasiga anye ngono yoba no gwa mmadu opute ba na Igbo the man jeje gotechara ha siga gotecha ma Igbo ma otaba man we gotecha the tail we pụta we buru we bikwa machine ya si ya gaba not knowing na ndị Fulani ahụ na the man ma ofuma maka na ha na-akọwa nwa ha si na makwanye ma buda ma ndị nye ha mmanya o si ya so I we were Igbo we see the man if I saw the man Igbo. Hana English. I na saw the man Igbo. Na say an offer since Friday keji ayeba. Ya biko e gwa inform mo ndi mmadụ. Man Igbo machine na walu we. So ha we kpara iwe na shi ba. Koptazi n'ụtụtụ Monday ha. Da ga anyị na eno. Si anyị na anyị gbo ọsọ. Anyị ma gbo ọsọ ka anyị gbo ọsọ anyị inform ndị mmadụ. Ka bịazie. Da ga onye ko Emmanuel onye ka ho bulebu so no bo ọsọ ai bo ọsọ nya bo ọsọ ai bo ọsọ ai we say na ya ma mmewi ọsọ na ya ebewi ai bo ọsọ so mu na wande nwa ai we say okay ni ga wo ya no na bo ọsọ bo fu ọsọ ka ai wana nwa na ọsọ so ai we say ai no ọsọ ai we na excuse sa ka je ni we gafe mmiri we guru mmiri gafe ozo ba na apụtakwa ni mmiri ba de ko fu onye ni ha achọbazie mu na wande nwa jide mu nwanne m nwaanyị agbarazie gbadawa na ndị na-akpụ isi wee fụzie wee were ụgbọ wee nyapụta n'ime mmiri ọ dara chi na-achị iri ya wee nyarazie ọ dara ọ dịka owel ka ọ dara n'ime ya ihe ahụ wee bịazie wee nyapụta ya so wee jide mmụọ ma mmụọ na-apụtazi lekwe dị bọyị ka o ji onwezi ume dị ọ na-agba ọsọ mana ọ bụrụ na ọ na-agba ọsọ o wee na-apụtazi ejide mụ na ya na-apụ na ọdakpa tibe anyị ihe so no that bag ka no we chọ igbu anyị so the boy onye isi ha onye nke ọzọ ahụ ejigbo eji wee si ya na n'oyi egbu anyị na o wee na-ayọ ha egbu na ha hapụ m ha egbu na ha biko ha hapụ m o wee si ha mechọ n'oyi egbu ebe ahụ na-ekwuzisi nke egbuzo wee gbugbo ihe mma n'ihu ebe ahụ a wee kpụrụ anyị wee klọsụọ mmiri ahụ ka anyị klọsụzi akpụrụ anyị na shi ya azụ n'iketi ebe ahụ anyị nọ bụfọ ebe ahụ ka anyị nọzi wee si mmiri bụ akwa m nipa agwọ asị ya yuzu ụmụ ọjọọ sị kama ọ ya emekwa ya abụọ ya ma mụ na asị ya mee ọsị na omegodi ya na ha ka ya egbukwa ya so na ọ bara uru ebe ahụ ife nwa na-ekwu that Emmanuel na-asị kama o ji eji nọgụ kama ha gbuo ya and ọ bụ na ọ dị na kwagide ewusi na ndị eziokwu so ha wee were mma ebe ahụ ebe a ka anọzi wee tụkwazi so for the first time fa jụrụ ụnụ ke whether na ọ ga-egbu the boy na ọ ga-egbu so the boy asusu gbo ya so happen so ebe a ka anọzi tobe buru eti n'ime mmiri ọ na-ekwa n'ime mmiri a na-ayọkwa ha biko ha egbukwana m ejekwa n'ime mmiri ahụ ha nọkwa ha tụchikwara ejekwa gburekwa mma ka emekwa ewere isi dọkwasị ya n'elu wee sị mụ achịrị akpụkpụ m gbaba ọsọ njirizi akpụkpụ m kwụ ọsọ mmiri gbabazie ọsọ okay ona ko nsi pụtazie n'ilo fụ nwa mmanụ agadi nwoke wee sị ya biko ya bịa bụkwu ya ndị Fulani na-achụkwa anyị ịma na ebuzie tezie na community ha by then ndị sekuriti na nwanne m nwaanyị wee kọma ndị sekuriti ya mere ụmụnne m ndị Igbo ụnụ anụgo from their mouths because mgbe m gara be daddy kwuru almost the same thing na o kwuru ka daddy kwuru. In fact, ife a bụ ife nwute because ife njụrụ daddy ya bụ onye Fulani Herdsmen ahụ ndị sekuriti jidere kedu ihe ọ na-asụ pasị na onye ha mara asụ Igbo na Hausa ka ọ na-asụ Faban Fulani language something like that na bụrụ ndị Igbo mere ife na ife a bụ Fulani Herdsmen. According to the information na ha na-eme that na eme before na ha na-eme that na eme ha na-egbu people about too much na ha na-kidnap people at that place too much. Ihe ahụ first or second time if you don't na that village ahụ. Kedu how many days kun nọ n'aka ndị a? I know 4 days. 4 days kun nọ. On the 5th day. On the 4 days here ka anyị pụta. I know Friday, Saturday, Sunday, Monday ya ka anyị. Okay, 4 days. Okay, come up tasị.
Okay, how many days come on Ogba now? Monday, since on Monday I did not attack, I cannot How many days now? Almost Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday. 4 days. 4 days come on. Fan about hospital Canberra now. Fan going at this hospital for 4 days. That little boy on about Emmanuel. Okune Moguni, I worry one never call me now. One name now for my IJ is like a brother to us. IJ made one name because I had a like anything my lawyer now. So and then that day, I made a good video with the Ozuda guy. On one goons, not an after. That time, Moanago. I was see Butem na hammer about the guy. Descend down. Yeah. I went as a Bruce to that place. Come to have go see about it. Able to lose the guy. So now that damn name or never video. So just put us also the guy in a minute. Come on, one that young man, that young guy who blown up Emmanuel. Then one name can another. Okay, Onion Cat or that young boy who blown up Emmanuel. Only Catholic. Nah, sorry for what happened. Can you if you know about this case now? About this case, yeah, I'm not that just no, I wouldn't really help. Like, also on a mortuary, and I have to go mortuary. All I can know about it since the thing only Bumaka. So, come along, no help. I'm a good one, good on. What can I see? About State, guys. Okay, about State, About State. Okay, not only is Bunazir village, and they are yes. Because when we go to sister, who got the same thing. Umunamundibo, one and no serial. One and go if you're not getting now. Now, these two sisters now, Hannah for hospital for 4 days. As Hannah can go from any Herdsmen. Only in car, one name, okay, young at all that young boy. But that young boy, may he so rest in peace. This young boy really tried. Only 100 opportunity to escape the boss. Man also, all the boss of these two ladies, can they hang a friend? In fact, I'll be free. In fact, I'll be from so Bicon, brother got back number Bicon. I'll back number. I don't know if you look on email. My friend support won't get a Bicon. Tina and I can't number. All of them is like all of them are one. Please, these people now they will still go out from the hospital and I will hear them online. Fage it up. Nyan of Haka, I will not charge you that on a pass happy. Nyan of Haka, old men will be one day if I will form 9 again, I need better. Only one asset content, and not Nigeria. Nyan of Haka, help them, please. What I walk up number 423051 2971. Half a bank, Zenith Bank. Half a phone. Igbo David. But what I come number also? 4230512971. Biko, when support you get near 5 bad. Biko, they will not call their phone number because of security reasons. They will not call their phone number. I told them to call their phone number. Just anything, any help you can help them. Biko. Now this guy now. Since Ghana, Ibno, the boy from Marshall to Ebony State, man, they got along. Then these two ladies now, not bad. Since 4 days now, Bahale, help from even government, gathered because of this thing, everybody are keeping silent. Please, thank you and God bless you. Omune Mundibo, Bikono. Nileno ezino na aka. Biko, ona anoge hakulo. Mbenjorofa, because amecham Joseph. Na 10 million naira ndu franyi Herdsmen so no bute ona ebutele ega nka ndu bunu butere so mba na onwele ego na ha butere but they are trying to know how they will release them na ha ejiduru ego una afugo condition ha no n'ime abia gbanda nkịtị odoro mma ebe nwanne fe nwoke akpogo account number fa biko no onwe oni nwere nyere fa aka nke nwoke na-achị ibu na nwanne nwoke na Ebony State ụmụaka bịa ka ha gbaa mbọ dabazie n'aka na Herdsmen. In fact, ka Chineke mere anyị bụ ndị Igbo ebere ka